Mmadụ ibe anyị Naijiria chụwa maka nna m ọ ya dị mma na ndị mmadụ nata na ụlọ biri. Chukwu oke gbola chiogbu na-enye egwu bịanụ. Chukwu oke ezi agụ alụsị ovu na-enye egwu aja ndị nna m bịa n'obodo zoro m ya n'ebe ndị agụ egwu m. Asị m ya Chukwu ndị ezi agụrụ chi ovu na-enye egwu okele Zion nwanne m. Nye egwu Zion na ego ọgbata nọje enye m mbulu ya elie. Chukwu oke gbola bụ chi ovu na-enye egwu. Amara m na Chukwu oke Zion nwanne nwanne m Chukwu ovu na-enye ego Zion ba ịmara. Eze bụ onye bụ nwa dive nwa Chinyelugo. Ngwa Chimezi agụrụ chi ngwa ovu na-enye egwu sola na kava niile lụkọ. Nwa ọbụlibe nyọrọ karịa mmadụ natawa. Mkpu agụ na-eto obodo abalị ọsọ. N'ọbụ anyị ya bịara ndị mmadụ abụ m chuo meke nna m egwu ka na agụlunu kọrọ anaeze ndị Igbo n'unu m ana Naijiria ọnụlunu m ana ndị Ọnịcha duluru ibe anyị ndị nọ n'Ogidi nụlonu ndị nọ na Nupasọ sunu nụlonu dịko ndị fọkọnaịza nụlonu bụ nọzọ ndị na-agba ọkada n'ime obodo anyị sunu nụlonu na-anọbụ na gbanwụ. Obosi ndị nọ n'obosi ịba n'ulunu m na-anọkwa m ya. Ụwa be anyị zụrụ ka egbo. Wee zụọ ka obi nwanne m ụwa be anyị zụrụ ka egbo. Uwe ka obi nwanne m ụwa be anyị zuru oke. Uwe oke ụwa be anyị zuru oke. Ụwa be anyị zuru oke chacha. Uwe oke bụ ofutaka ụwa be anyị zuru oke. Kedu ife nje eti mkpu ife na-agwa n'uwe izu oke be anyị kọrọ amala. Ife nje agwa n'uwe izu oke bụ ka onye ọbụla mara. Elu oyibo na-ezuru okere ụfọdụ bi n'aka ya. Nwa m elu oyibo na-ezuru okere ụfọdụ bi na gbamgbam. Ụfọdụ mmadụ ikwu ọbacha obeji obodo be ọbụla ebe a bizi ebi. Ije na anọtụ iwu ala ji akwụ ọbacha ọbụla ibe obibi. Onye nọ na abacha anọ nwere ego ọbụla ibe ji agbatiwe oli durubiri ọnwa ibe ọ na-alụ alụ. Wee zụọ ka okiri ala agwụ eji eme ike bịaba. Okiri okiri bụ onye obodo m. Okiri okiri iwe gị eriwe ndụ. Akụ karịa nwanne ụwa nwere ife ọ bụ. Okiri nwa ala gwa okiri edubeli m. Okiri ala gwa okiri edubeli m. Kristian okiri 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 orubeli m egbe. Okiri ọkwa ndị nwe aka m. Ọ bụrụ na okiri ala gwa eji mika dị ndụ ndị gboo. Okiri achọ na ya egwu ime n'ụmụlọ aka nleba. Ka ndị ije ava na-ebibi agbọ nne m ọkwụ mụ kedu ife ji eme egwu nwee kegwu nwee togote etogote. Ejegburu m ya banịbanịza mabụle nụ ka ndị gburu okiri kọwala okiri. Okiri ala gwa eji mika ọ bụ gịnị ka eji eme egwu nwee kegwu nwee togote etogote. Okiri ma na egwu nwee bụ egwu gị ka ọ bụ. Okiri ma na egwu nwe bụ egwu gị na-alasi aga aga aga. Okiri ma na egwu nwe bụ egwu gị na kulu ka kulu. Onye bụ chi dị ka na m ọzọ ma egwu gị na abụ. Nwanne ka nwa bọma pastọ dalụ. Ekene mụ pastọ n'Enugwu dalụ. Pastọ Innocent n'Enugwu na anyị kenele. N'ọkwa anyị ejọra bịa na nọ. Ayo onye amara ibe ya dọla bịa na nọ. Anyị jebe ndụla n'obodo mara ya mara ife n'ikwu. Okiri obodo n'onye chada tọdụ okwu ife na-ekwu maka Okiri Kristian alagwa ejibike bi na abọm nwoke alụ ọbọ patịrị na adadolucha daba nwoke jegwu na ịgbarịa m wee lụọ nọdebe babụ ọgbagha na n'ime Ọnịcha bụ na chi wee debe Okiri alagwa ejibike chedo ntị ka ịnụ ọnụ egwu anyị na ọ bụ na mmadụ isi onye na-agụrụ gị egwu ka ịbụ ọkara bụrụ odumodu nwere ọgwụ na si mmadụ mmadụ ọnwụ ezi akpụrụ otu ka nje ka mbịa mmadụ mmadụ ọnwụ ezi akpụrụ otu ka nje ka mbịa dobe daka ebe ọ na-agbanwu ama oge bụ nwa akpọma nwanne aka nwa akpọma nwata malite mụ na mụ eze duwoyi bụ ọnwa dị Zion onye amụma gwaneke butu unu dejere ihe sọdị ama mbọlụ unu dejere ugwu amachi nwanne bụ mmenwa dị elu dejere ugwu chiedeze dị lọba bọbi ọyọ chiedeze dị lọba bịarụ ugwu anyị kọdozi agwụ n'otu kene n'okiri Chibuzọ eze na-amara ma ọyị mụ kene n'okiri ee atatata nke na atata onye ịbụ ọnwa na-elo mekwuri ọnya elele nwere ọlụba nwere ogbe na ọgbakọ ya wetarụ nwaka mụ na ọmanya chikele ọjakọ ọmanya na chikele ogbe ọjakọ mere ọmanya ka na ọdọgbanụ enyi kenele mere etu ha na be m etu abụghị above the law anyị ejela egwu wee jebe m nkịtị anyị ji egwu a na-ekene ebe anyị nwa agbara na mmụkịta kwere obi egwu a ka anyị jikwa na-aga na-ekene ọyị nwa nweke na onye bụ eze awụsa na Aguleri ọyị nwa nweke sịkwa anyị na-ekene anụmdu temerit anụmdu temerit igwe mụ na na Aguleri ịma na nwoke chiri echi igwe mụ na chi sedebe onye beza awụsa si ka nkene igwe mụ na-ekene anụmdu temeriti na-arụ ọrụ na tinyere onye beza awụsa na-eme n'udu nwanyị ma ya onye nwa nwoke na-egbo mgbọrọgwụ abachiwo n'igbo na ọgba agbada lụrụ ejere m unu na otutu bịaba n'egwu imewe ihe ya emene mmadụ egwu ịta ya onye bụ ọma gwulere ike n'ebe Gana etu okwe ndị okwe ndị obodo anyị ịmala ino nwa chiduve m achịbụ nwanne m ọchịbụ kene na adịgbu ile ezulike akweda Aguleri Igbo 1 to 12 nwanne m akwada ile ezulike amada akwada ile ezulike nwanne chi na-ebu mmadụ eji uche dị nnukwu otu n'ụka ma beo ile ezulike n'ụka ma mechi okwu okwu gbatocha mmadụ ịtọta nwanyị nwere obi ya bụ Chinasa ọdaliwe jega egwu ọma dị mma anyị ka na Michael dọkịta na be anyị nọ n'ụwa mma ọkwabelu ugboro lọzọ mmecheba ya sabụra jụ ya sabụra ji ekene gụdama kede kede n'igbo bụ gani be zuru kede kede nya bụ gani be zuru ọ dị nwanne m bụkwu ma adụ na adụ Jete the stone later be the cornerstones of the house ọ dị nwanne m bụkwu ma dụrụ adụ na be m nwa m ọ dị nwanne m bụkwu ma dụrụ adụ omechepụrụ ngalaba ji su nọ ka ọ dị na-agba mbọ nwa gbata ego na Bayelsa ikuku mezi ngwabịa nwoke na-elebe ahụ ọgbọjeligbu na na Bayelsa aka bịa ee osisi atụrụ anya ọ dị n'okiri na mụ ee igwabudo gwara agụ eji biko okiri nwanne m gbakwuma ma mụ gwagidi nọ emu n'ụfọdụ bi na gbamgbam ụfọdụ mmadụ iji ọkpa ka ụfọdụ nwere moto na-atọ bebe ụfọdụ agbaba kwudebe ma babụrịa ya ụfọdụ kakụ na-agụ ma beliruli ụfọdụ lichere masị nli fọlụ n'ọnụ enugo mma egwu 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 mmiri ka na ubi atata degwa na bọda bule o ụna edeche dọmatiki mee ibe anyị lọla dị nọ ndị egwu anyị nọ na ụna ndị ọma ụna ka anyị na-ejero ụna ndị ọma ụna onye ọma anaghịze nwa bụlenu ụna ndị ọma ike gbu oge bụ nwa bụlenu Chinedu abụlenu ọcha Joseph Igwe kwubi ọnụ ya na-ejero. Mgbata ni wilichi oyi mụ mgbata mgbata na wilichi osumako ịma na mgbata mgbata wilichi wa egwu ibe ya gụrere ụwa bụ jojoko egedege ibe nje tigbo ụwa bụ jojoko na o nwere onye mara ebe ọ dị eje nso onwere ụzọ ejiji igbo igbo ya dị so n'ọgịga ebe ndị mmadụ ga ya mecha ọbụla esemokwu onwere ebe si iji igbo jee igbo dị nso nwa bịala ụwa bịawo ịbịa mbọsị amụrụ nwa ọhụụ ndị mmadụ na-enwere ọnwụ nwatakịrị dị ya na-akwa na-akwa akwa nwaja nwaja ọ na ibutelie ife ọja akwa akwa bụrụ natalichi ụwa mbọsị amụli aka chukwu gosili ya ịbọ ya alụ n'ụwa ọ bụrụ onye ndị mmiri na-enye nsogbu nọ nọ n'akwa abịa ọkwalịa nwebela akwa onye tiziri onye dị na ana mmadụ etiri ya n'aka ji agwa nwata onye gwa gị ma egwu ya duru ya mụta nwa osi nwatakịrị onye gwa gị ụwa ma egwu ya gwa ya ngwa ka ngwa ụwa bụ jojoko amara bụ na mmeje ositiri oje eti egwu ugbo kiri menwulie okiri okiri ala gwa menwulie kwe amagụ onye aka ji eti egwu iru anya uwe oyibo otu onye ka ịgwọ ọdụ ụbaki iru anya uwe oyibo agwụ n'ọkpahụ kedere m onye kpuchukwu abịa n'iru anya uwe oyibo wọji ịchụ ma baa mmanụ eke nwakpọ ma eze amalicha m na adabere ụwa si n'ọkwa na anya ugwu Zion onye bụ ọnwa dịve nwa Chinyelugo ụwa bụ jojoroko ọra na eze egwuregwu ụwa amaka gwana ụwa bụ jojoroko ụwa bụ jojoroko egwu ịbanye gụrere ụwa mụ ụwa mụ egwu ịbanye gụrere ụwa mụ ụwa mụ ụcha dị n'izu nwa mụ. Ụwa bụ jojoroko ụcha dị n'izu nwa mụ. Mama ka mara bụ onye gwagbada anya nwe ite aka gị ka ndị mmadụ n'olu egwu ịtụ egwu nwee ka aka ya bụrụ nụ ịdịchi nwanne ajanụ mụtile egwu na ntụ na ụwa dị ọcha mechie tikwu aka ya gbu aka ya gbu kakọlụ Solomon na amamihe ụwa bụ jojoloko ọmụmụ Jizọs na-abịa oho onye tụrụ ime onye dejighị ndọ abịa na anọ ka Chukwu dela ya ọ bụla njere na anọ eke n'oyi onwe ya nwekwu abụọ na nkwụ eke eke ka nọ na studio eke ọma ketiwe dị mma ụwa bụ jojoloko nwa m ọmụmụ Jizọs na-abịa ebe na dịgwa ikpekwu uche na wejọva zodudu dị mma. Onye mara ibe ya ebe mara onye ma onye ọbụla gbada ya adịgwu nwe na-abịa. bi na kanya ibe chiti ụgalọ ya ọla dị juru ọnụ mụ na-aja n'ụvava ya mụ tiri aka ya bụ tigwo na ntụ na aghụghọ mechie tie saido nye gbune m etiri m ọkwa na na bụ mechie bịa studio na nke nọzi volum 4 ka anyị na-aga ogo egwu agbaki na ọka njelia ka nje agwụ egwu keneligbo chi nwata kwakụ na bayelsa dị mma chi nwata kwakụ na-ele ahịa ka o jele butik ibo na-ele bụcha stọpụ stọpụ na bịa emụkọ na-ele ogwobodo nwakaeze ndị Kaduna ogwobodo nwa nwakaeze nọ n'ọgwa mma onye aka nwa na-agọ dịka ịdị mbụ Kaduna branch ogwobodo nwakaeze kpọmụ ka m bịa Kaduna onye aka nwa na-agọ sunu kpọta m ka m bịa Kaduna onye aka m otu hapụrụ na anyị kenere tụbanya gidigidi si tụbe ya tụba o tụbanya n'ọmọdegwu ya galili egwugbo ka nji gwụta kwakwe nwe nwe gwụta mmadụ abụrụ chukwu mmadụ abụchi na chadi n'izu nwa m okwuta nwa agbọma mmadụ abụrụ chukwu na chadi n'izu nwa m okwuta nwa agbọma bụ nwanne bụ ife ọgọsi na-acha gị onye mụrụ ọnwụ bịawa o elegi nwa nọrọ ka dị mụrụ ọnwụ na ya nwa ma na-eme n'otu onye atụ okechi dị wini iwe okechi n'obodo oyibo oho nnada Abuja nọmba bụ onye foto ndị ọwa ọkada nwere ndị umengwụ chụsụ nwa ọkada n'ọbụ ụwa ụgbọlibe ya nyara nene ndị mmadụ ide eti egwu onye malibo na-eti onye malibo ya eti oo ogo onye egwu aja akpọlụ mmadụ ndị Anambra egwu ibe anyị ji anata wikend ediwin okwu egwu na kene Peter Okwute Peter Okwute na zọbịa dịzi agwụlụ Peter Okwute eze ka na-abalị wike mo wite nwanne lụ owite bọs stọp na ba owite bus stop anyị abụrụ egwu na-abụ akene enyi foto anụmụrụ onye foto mbaruga Oluchukwu mbaruga mọnya ọya na-anya dịka nwoke ma egwu nne ibanya gụle dị gị na damasị duo mbụ gị kedu maka ọgwụ ka bụla na bayi n'otu mmadụ dịbanye odo n'ogwi na bayi dịrị ka ụma mama n'ibi n'ogwi ka nke mega isi n'ogwi nwabenewọgbọ si dị ojezi agwụla yi nwanne gị na na be oyo si dị nwanne gị na nwanne onye bọda bere dulu bili ọbọ na ya bọda papa chinọ ya na be uche na nwejọbọ tiela zoburu na ọ bụ na anyị ya mọra nwanne m onye uche na nwejọbọ uche na nwejọbọ gwelili tujọni aratigbu anyị onye ọma na-ekede bụ ka nje egwu onugbu n'okwu ihe na anyị kenere ya mara mụwa mụwa nụ na ebe m ka m bili asụ onye bi na nwa ga na iji nwanyị ezi agwụlụ na ịnọkwa mma nwanyị ezi agwụlụ so na mmanya ike ameke mara aba so na mmanya ike mmanya ike dị n'iche n'iche ego bụ ọga na mmeri so na mmanya ike ọ dị ka nwanna m Daniel nwanna m nwa m ezoghị igbo na so na mmanya ike ọ dị na ụdị na ụdị Daniel n'ọfọ ma nwanne ya ọkpọ Daniel n'ọfọ maka ele ndị egwu m anya Basili nwanna m bavia kọnele eletrọniki ka nwoke bụ eze adabịa ya dulubili udo gara nwa nwachụ na mgbọ bababa odigbo nwata gwasịa maka na begbuju mmọnwụ ba ndị obodo anyị ochi na-eru onye adagụ ụbalị bịaba uju nwada uju nwada uju nwada chọrọ bụ mbịakwa na-eja nwada nwe bịa mmewu bụ na nna m nne bụ ịbanye agụlere ịbanye kọ ya dịrị n'ụma chiworu onye ọbụla nataba chijiri ezigbo ọkwụkwa nataba na ụlọ chijiri onye ọbụla nataba chiworu ezigbo ọkwụkwa nataba na ụlọ chijiri ajọ ọkwụkwa n'abalị ajọ ọkwụkwụ bụ mmanwụ gburugburu na ụwa bụ jọjọrọgo oyigbo kiri ala gwa ọgwụ ọ bụrụ osisi eji matụ agwọ n'ụwa nwara agwọ bụ ogbu osisi nwere ike ike agwọ agwọ nwere ike ike osisi ogologo wepụ kemụ na bụ osisi eji matụ agwọ okiri a na-agwa eji m ike gwagidi ma mụ agwụ ma na-abịa agwụ ma na-alagidi na-abịa okiri a na-agwa eji m ike na okiwe olili ya na-enye m ego mgbe o ji nye m enwere ego nwa agbaliwe olili ihe mana ya da unu ụnaka anyị na na omili ụdara ọnwa nwobodo bae ụna ndị ọma ụnaka m na-ejere egwu ndị ọma onye dị ike ọ nwụrụ ava bịa no ire na amara asị na na nwabụ nweze chu na-enebụ mmadụ niile chu oge na-eji egwu chu mọjọ ma bịawa chimobu na-eji egwu amala chu chu nyela ilunu n'aka aja agwụ egwu m amala chu mana ọ dị mma na ba ọ bụ amala chu nyere ndị ọbọdụ ka o nyere ndị draiva ava gbawa n'ezi amala chukwu nyere okiri agụ eji mike kọ ya akpa kọmputa bute ikike nataba ọ bụ amala chukwu nyere ndị Anambra na ba ka va ji aga Anambra bụ n'okiri na ba ya ọ bụrụ nwatakịrị nwa ma nwatakịrị emo ibe dị nnegwu ọ bụrụ amala chukwu studio ka m na-atụba anya ka nje na mbụ na-echere m ego cheketa ego n'ụwa mabavụrụ ya ụfọdụ ji ji ya na-egwuzie m wayo n'ebe ndị gụlụ wayo na-ena ya ka na-agwa ha na ọ bụrụ ajọ ọvọ sọrọ ọvọ naba gwanne nwanna m ukwu ma jụrụ ajụ so na malachu mechaa bụrụ ngalaba uji isi ụlọ ngwa ndị egwu anya obi dị ego ayo ibe famara chukwu akara aka dị na ụdịrị ụdị manya si na mara chukwu bịacha amara chukwu amara chukwu dị mma oho amara chukwu amara chi nwunyere m amara chukwu n'aka ji agụ egwu atọmọmọdị na-ejere ụzọ okiri ala agwa agwadị nwana m ogige ego ka nna owo ka ị na-anaba mụ nọ na ama oyimoze ekwe nwa dibịa ọbụ anyị ya anaghị ana nọmịa gwụ n'obulia n'ọdụ ọzọ gwa ya na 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 mmanwụ nọ n'ebe oyibo ọzọkwa na-achị mgbọrọgwụ mgbọrọgwụ ka nwoke na-achị na bebe ndị mụọnụ baba ya ndị mụ awọnụ ma na agụle Amarachukwu ka na-akọwa Amarachukwu nọbara ụbara ya na amara o nyere ụfọdụ abajarụ nọsụ na baghị Amarachukwu o Amarachukwu nyere ụfọdụ nye ka baji azụ abịa zụlita Amarachukwu nyere ụfọdụ onye aka oke mgbọrọgwụ onye nwa nwekeghị ndị amụma egwe onye bata gwụsa bụ mmadụ onwe ya o. Ndị amụma ike gbuda na deliva mụ mmadụ onwe gị ndị amụma benye kweze bụ amụma n'ọzọ ndị amụma Amarachukwu ka na-akọwa na ndị chakpagbuleri Amarachukwu onye lụda ya nwa ma na-eme akwa ngwele ọnya akwa ngwele ma na-eme yilọvụ na ya nwa ma na-eme akwa ngwele gwuru ayo mmadụ ka nwa bụ ma bịava bịava na akwa ngwele gwuru gebụ nwa bụ Maneke nwa bọma onye mmalite na fire ụwa si n'oji kwanyuwu ejiri anyụkwuo kedu ebe mmadụ ndị David gebụ nwa bọma gebụ nwa bọma Maneke nwa bọma gwebi nwoke nwuju nwa bọma na-ele ma na-abịa ọ bụrụ ma gwara na mmadụ na-agbanye ego dị na banye ịgbakọrọ anyị na-agbanye ayoyo Amalachukwu ịgbakọrọ bụ na be m igwe Amalachukwu chukwu nyere ego wadị na ndụ na ọgwụ biri chimanye bụ ma ọmụmụ mmadụ abụchi na chadịrịzu nwa bụ Amalachukwu chadịrịzu nwa bụ iri egbe Amalachukwu akpụkanye nwere ọza ya n'obodo gwuru mmanụ ka wọbanye ya ebiri egwu Sunday galọpụ tuje ugwu ose dị gwa mba n'ugbo idiga n'ọgbanye mere ọla aka ndị mmadụ wika dị si wọbalụ Port Harcourt branch Amalachukwu Chikelo nwa machi Chikelo machi Onyeka Omekọsọ dị Aguleri Omekọsọ dị duje bụ ebe mbali moto gbadatava Omekọsọ dị kenela dansi mmadụ ndị Port Harcourt kene ọgọsi na nwanne m ọgọsi na Fana Marcelo owo okiri ala gboo okiri eneli akwa na-abịa elezibụ aga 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 Igbo debe kedu maka okiri okiri obodo kwela magụ nata onye ọma ndebụwo na nna m onye ọma ndebụwo na nna m obodo kwelinya obodo amatawo chukwu ma nwata jebe anụ nwere obi anụ nwere obu na bọgwide ịmalịa bịagbanya bụ atọ na mmanwụ ụlọ na-agụ onye nwa nwoke kedu onye ibe eze awụsa n'ụmụdụ temerito nke na-atata wezechu ilochialụmakọnia Dr. Buchu Ikechukwu Dr. Buchu Kenechi kelogbozu na anyị kenere ayọ niile bụ na mụ na ndị ekelebe wuo ayọ niile bụ na mụ na ndị ekelebe nenere ndị ekelebe dụrụ ayọ niile bụ na mụ dụrụ jagbochieno ekelebe ogene ka ya ma ayọ niile bụ na mụ ọyọ anyị bụ ndị mizichara anyị bụ ndị ekelebe n'ụdị onwe m ịma na onye ụka bụ ekelebe n'onwe ya Uchenna obo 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 n'inwere ego Amaechi Amaechi onye nwe obodo bụ na ọkpaba Amaechi ọkpaba si ka ike na-alawala ee ndị Imo steeti mmadụ anọghịa Amalachukwu Amalachukwu ka m ji aga ugwu Amalachukwu Chukwu ji ebunye m ebu n'isi Amaechi Omekachukwu ụbọchị gbagwu Amalachukwu obudi ọzọ iji gụ ewu na-eso ozi gị n'azụ akeka onye igbula ọtọ n'ọhịa ogo ofu nwa agụ ledọjọ ga-adịrị ma ọzọ igbo ndụ bụ Ikechukwu ọgọsi na bụkwa ọzọ igbo ndụ na ba mmadụ ndị be chi bụ nwa adịrị o Amaechi mmadụ ndị be chi bụ nwa adịrị ọ bụ Amalachukwu Amalachukwu ndị ndụ ndụ na mgbawa Amalachukwu dị ndụ mgbawa na ndụ webiri Amaechi na chi bụ nwa adịrị were ụmụawa na ndụ ụmụawa na ndụ ka njere wee gwaji Chibuko nwa adịrị onye ọ ga-adịrị ma o igwe Saudi Chibuko nwa adịrị onye ọ ga-adịrị ma Chibuko nwa adịrị adịrị Amaechi nwa adịrị amara m ife mmemme enu egwu m bụ dị Chukwu ji bute ya ka anyị ji agụ egwu m mụ na ya na anyị na-agụ egwu ka mmali nkịta na-ebu na mbọ dị n'ọgba ya lazi onye nwe nkịta na-ebu na mbọ onyelive ji kawa wuo gwasi eji esi mmanya jee n'ubi ka valiju afọ Ebu arụlụ bụ ọkụ ayo ebu esiwasi jesi ejesi David onye nwere iwu una na-anụ una na-anụ ibe na-abịa una na-anụgwa egwu onye anụgwa ka ọgbaka kulu ka kulu onye bụ Chidi ka ndị be zụma ịma njọelụ nya mmadụ ndị be njọ ele egwebe ego Adimo and Sons mmadụ ndị be njọ ele egwebe ego Adimo and Sons Nigeria Limited Adimo and Sons na Port Harcourt ebe ọ na-akpata ego ka m bịala Port Harcourt nwee zoche nzo nwana onye aka mmadụ imo mmadụ ibe jemere m okiri na-agwa ejimike mmadụ ibe jemere m ni ka ndị ndụ onye mmadụ ibe ya emeli mbụ na nke imere m ka ndị ndụ echetara m iwu n'iwu ngwa egwu m chukwu dị nwoke chukwu nweli na oso nwa agwụ egwu ube na uju na mbọ ka nweli n'egwu anyị sutodu onye ma obodo kenezi dara anyị kenere chidezida ịbanye nwanne suto nụnụ bịa ọbịa na uju na mbọ ka nwezi n'idegwu uju edezu nọbụ onye mgbe gboto uju nwoke chukwu wewu na nwa enyinyi nwa enyi Igbo ala ọbụla bụ onye dị ka ọ nwụrụ ava bịa kala onye dị ka ọ nwụrụ ava keneza awụsa ọzọ onye dị ka ọ nwụrụ ava kene na-ema nwa odidigbo imodigbo ji ngana anyị kenere Anambra yutu Okechukwu kọjọ na Wike nwanne ya ọba dị ma ọma atọ bịa so na Anambra yutu yutu jagba eselive ji emelu onye egwu m ka ndị ndụ eselu eselu kedu ife ji emelu onye egwu m ka ndị ndụ eselu mama bụrụ ọgbalazi eje ọlụ na nkịtị o nwere ibe na alụlụ mmadụ ndị Anambra ọrekwelu nye onye m na mmanwụ ihe mama lebelụ nụ ka njedụ uche na nwa jọrọ daalụ ife ya bụ ala nọ na-agwọ ndị ala ọfụma ọ natara igbo osu isi dị enu agụleri kara ọbụna agụ m arịzi bụ tututu agbata bezu na ọmabara bịanụ ka ndị nri ọ dị nwanna m bụ nkwu mmadụ ajụ ọba ino nwana m odigbo ịzọba nwata kwọcha ka na-abịagbo ya mgbagbo ka agwọ na-abịagbo odigbo nwa ịzọba ya odigbo ịzọba kena bilado onye nwa ọbagwo eleghasị ta bụ ugbo eletrik charụ eleghasị ta bụ ugbo ya mụ ngara agụ egwe nna m ọbata igbo ndị mụ ngara agụ nna bụ okwukwe onye mụ ngara agụ egwe mmejọ egwu na mmanwụ mmadụ ịnya ka mmiri osumaka ozoza ya etizi egwu ọ bụ amala jụụ si dị nwetagụrụ si na mmadụ arọ osumaka owe si na mmadụ arọ na-abụ na ndị egwu Uchenna wee jọvọ osisi na-amị ego Uchenna wee jọvọ na abịa ke nwa nkwute nwa be nna si na mmadụ arụgwu ndị dagbara osia Chinwike nwa gayo ụna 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 ndị egwu m mmadụ m ụwa ka akolunu maka tụsa tụsa ife nji si nya n'ezi agụrụ nwa nnata otu bụ maka tụsa tụsa chụrụ m nnatawa ife bụcha tụsa tụsa anyị na-ekwu na ọ bụrụ sọsọ mmadụ etiere gị ọgwụ na bụ tụsa tụsa nwanne na onye bụla aba mmadụ akpala na nkịtị ma ọ nwere iwe mere gị o so na tụsa tụsa mmadụ ibulu aba mmadụ akpala na nkịtị maọbụ ibulu ngwa ya mmadụ akpala na nkịtị si na ọ dịrọ mma ma o nwere iwe o mere gị o so na tụsa tụsa maka ị na-abụ ya nli onye bụla ibe mmadụ na-eme wee bụla kalaka mmadụ akpali n'ezi tụsa tụsa ka ị na-enye ya ọ bụrụ sọsọ mmadụ edebe ọgwụ n'ezi bụ tụsa tụsa ọbalị anọ ọbalị iwe niile ibu na mmadụ na nkịtị maka chukwu emelu gị arụ nwoke ngwa dike akọchara mmadụ na nkịtị ndị na-edebe ọgwụ n'ezi ọ bụrụ ajọ bụ solobo jụọ ndị na-agba ama ka mmadụ lụrụ ọ bụrụ ajọ bụ solobo ọ bụrụ ndị na-agba ma kpọ mmadụ onye ori na nkịtị sọspeshọn na-akarịa tupu ka isi na mmadụ na-ezu ori mee ka ikwe chọọ nwere ori ezuru gị mbụ maọbụ na osu n'otu ori gị eji dị ya n'ezi na-enye anya ọfụma tụsa tụsa asịrị so na tụsa tụsa ngwa ka ibido egwu onye kwebido egwu ka mechaa obodo kọwalịwa anya ọfụma tụsa tụsa unu eji egbu m tụsa tụsa onye aka mma na-agba egwu tụsa tụsa okiri alagba Zele ndị tụsa tụsa maka vahụ n'ogololo. Okiri pọtọ anyị ji egwu a na-ekene mmarọ ndị obi nwanne na mmụọ na-ewi. Okiri shaman obi nwanne na mmụọ na-ewi. Nwa ji nwa chuma na obi nwanne eze dị ọra mma. Egwu n'ike nwoke chukwu nwa chide na mmụọ na-ewila anyị. Ike chukwu nwa lagwa nwa chidebe na mmụọ na-ewila anyị o. Mmere ka nwa lagwa chidebe ọ na ụmụ ọrọ nwa anyị kwa. Ndị mmụọ ọrọ nka na-ekwu ebe a wade egwu nwa ọnụ ọra ndị ọ ga-adịle mma na gule. Ụda anya nwa mma na-eme nwa ọbala. Nne lo isi gwu nwa mma na-eme nwa ọbala. Ọya dị mma tụsa tụsa o. Inye m ọgwụ nwụrụ ọbara gị nere. Nwata inye nwanne gị ọgwụ n'ezi ọbara gị nere. Ameke ntụ nwanne m nsogbu ọbara m nnu. Mmecha mmadụ ọgwụrụ ọ gịnị ka ọbara m? Mmemecha gị mmemecha gị na mmadụ abụrụ Chukwu. Mmemesi gị mmemecha gị na mmadụ abụrụ Chukwu. Elili wara alụba na mmadụ abụrụ Chukwu. Onye bụ ọnwa na-elo ịma na mmadụ abụrụ Chukwu. Ịzọbụ onye mụ ahụba na mmadụ abụrụ Chukwu. Ozekwe nwa dibịa n'ụba na mmadụ abụrụ Chukwu. Were zere na anọmị. Tụsa tụsa. Ụbụ na ịdọrị m ọgwụ n'ezi nwe gwụrụ ọbara gị. Ijeli nwanne m ọgwụ n'ezi ka ọ gwụrụ gịnị ka ọbara gị. Ma ọ bụ na nsogbu ụwa ka mmadụ ji ruru. Adịghị m ka nwa mmiri nkịta. Igwe mma udochukwu igwe mma. Igwe mma udochukwu marini gwa m. Ikele a na-agwọ na marini. Okechukwu akịdị na marini. Ịgba agọ nwanne ya bụ na marino. Ediwi dị na marini. Atụ atụ na-azọpụchu ya. Atụ kedu maka abeke nwa mbọrọba. Abeke abeke nwa mbọrọba. Abeko. Igwe mma udochu balị m n'obi nwanne nwe bụzieli. Mmemme na bata n'obi nwanne. Ịgba agọ nwanne ya bụ. Mr. Ibu obi nwanne obi nwanne dị n'ezi agbụrụ. Ka ọ dị na duru ka ọ dị na nwatakịrị. Yọmọ oge bụ nwa bọma. Nwanne ka nwa bọma nwata malicha. Uju nwanne m na-ele mara ya. Ihe lele zara ndị mbụ nwanyị. Onye dị ka ọ nwụrụ abọgwụ dibịa. Ọja na ọbụ eze nwanyị. Onye dị ka ezudu cheki mara. Ndị obodo anyị abalị uwe m. Ike n'obi obodo anyị abalị uwe m. Ugo eze nwanyị ugo nwanne nwanyị. Ugo eze nwanyị azeli tụsa tụsa. Edechie nwanne odu mmodu nwọrọ ọnwụ. Edechie edechie bi nọ na nọ na na ego bụ. Edechie bi nọ na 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 ego bụ. Banki nwanyị na-eke dezi agwụrụ. A na-ekwanye mgbago a na-ekwe ba na agwụ. Asọniki nwanze lọta ka bịa kana. Ọkpala eze fada mọ na anyị kenelie. Ndị ọma mma na-eze ọkpala lọta na. Yọmọ ịbanye nwa meke ịbanye kalịsịa kalịsịa. Abụbụ na mmanwụ mbụ na-ejigbu. Ndabụ na mmanwụ anyị na-aga. Ndị mmiri abazi iteli n'egwu. Egwu m ka m ji eji abalị anya na ndị mmadụ ya. Ndị studio biko mekwe na ọfụma. Jimako rekọdụ biko mekwe na ọfụma. N'ọbụ egwu nwebụ akara aka m. Ma mma m advertise ma lute egwu m ọfụma. Advertise ka m ji agosi ndị lụrụ egwu. Ọkwa na advertise ya ka m ji egosi ndị na-eti egwu. CD onye si agụlọgbọ na m. Nesi mmanụ m chelu uche na agwa ejọbụ. Ameke nwa nkwute. Ndidi igwe si chukwu osimako. Nwoke ọja ịcha aka kpọghite egwu ugbo. Ị na-ahụte na nwe jọba zụ obodo megide. Ndị mmadụ dị na bụ na mmanwụ. Ịma na-atọ ka m nwere idegwu. Ịma bụrụ ọfọrọ ma eme imo n'ochie. Ịma nwa nụrụ ịmalịa. Nwanne nwoke chukwu. Nwanne nwoke chukwu aṅa. Timalia Manaka ni ma abisa monyore Iba yenya na chinde du nwa banjo Ndị obodo anyị ndị si agụrụ na mgbago onye aka nwa na-ebe nwanne ya obi atata udogwu ọdabụla dị na-ejela ozi n'egwu mgbọsị nọ na ndị benyi mgbọsị nọ na ndị gom Opi atata gwere. Mgbọsị nọ na ndị gomi ndị gomu ka nọ na-achụ ego m mbụ mmecha bịata ndị odobe enyi oho chikọrọ advertise na mụ na efeke na agbụrụ atata udogwu ọdabụla Lazarus bụ ite ọnọwụ onye mụrụ nwa nwe mbụ nwa wedebe ya rụrụ ịmụta nwa nwe mụta nwa wedebe ya o opi nwe jaja akwụkwọ lụọlụ kọmpụta wee naba Nọdụ kotodu edeche normative. Jedeze Etiopia Etiopia kedu maka ịma nwa ego ịma onye ọlụsị ọlụsị oge ịma bụ m ịma nwere ego ịma ndị ọbụ n'edu mere ịma ka ịma nwa ọlụsị ịma nwa ego chukwu abụọta buru edo akpa ego na Delta steeti na-etemuzi na ọ bụ mụ bụ mụ la m na-ede egwu mụ na chimo mụ na chimoye mụ na-aga eghara m tụsa tụsa ụfọdụ ụmụ nwaanyị abanye bụ tụsa tụsa onye nụ dị mmanya ebine na be di gị achagbu kedu mgbe ihe nọzi azị na be di gị nata o teronu ọgwụ eke na abụ didi mụ bụ nna mmadụ abụji chiadịghịzi nwa m nwa m chudegwu ee chugwo bụlasị fọnụ m ọ bụrụ na mụ kelee mụsịa nwa ọ bụrụ histri kpata nwa na-achụ ugo bụ lasị ịbọ na ụbụ ọ bụrụ histri mba ga ya ọkpọ papa chinonye na ọ bụ anyị bụ egwu na-agalili egwu anyị ji rụọ nwaanyị amụta nwee chinasa tọlụ chudekwu nwa m chudekwu tọlụ chugwu n'elu m udemgba wee jọrọ onye m ghọrọ hụ udemgba wee jọrọ Michael wee jọrọ udemgba wee jọrọ arụ ọnụ na mụ nna m udegbe na mgbe jọrọ ịma na mụ nke m o udegbe na mgbe jọrọ nnamdị na mgbe jọrọ amechi na mgbe jọrọ nwa m ụdụ ma mgbadebe amechi nwa mgbe jọrọ nwanne m ụdụ ma mgbadebe wee bụ uke m ụlọ dị egwu jọnụ nwanne gwe bụ onye mbịa time nnamdị kata na ihe ọra bịaba egwu yele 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 bụ jọnụ nwanne gwe onye mbịa time ke n'ịma ịma n'aka anyị na-akwado nụ dezụrụ ihe oji na-achagbu ngwa ngwa bịa onye amụma ihe oji na-achagbu ka m ji ebechi egwu ihe oji na-achagbu zele tụsa tụsa ihe oji na-achagbu mụ zele tụsa tụsa edezu nọ nna ịbanye nna ọnya aka edezuru ọ bụrụ gịnị wọdụrụ ọbụla aba gị ife edezu na ọ na-aza ogbuefi ogbuzula gụlero ogbuefi ogbuzulu 20,000 ogbuefi ogbuzulu na ụna na edozi doyi oji nwanne m kedeza wụsa iketu nwa mgbata chọrọ tụsa tụsa ọbụ egwu melụ ụwa wama chukwu na-edu m ochi na-azụ m kiri chukwu oke m nya na-edu m okiri enyo m ego si utu dị ọbụ onye amụma na-abọ ọgụ Asị yọ Chukwu. onye amụma na-abọ ọgụ dọkịta ndị be chọzọ na-abụ onye amụma onye amụma onye amụma na-abọ ọgụ onye amụma udene nwanna ndụba amụma onye amụma udene dịka odu elimo ndị amụma ike gburu na dịlidu elime ndị amụma beni nwa kwenze kwọba elimu ndị amụma amụma ka na-agụ n'ụzọ ndị amụma ọ bụrụ m mere onwe m ife na-ebe ndị amụma egwu mụrụ osi na mmiri gbagote elu nke ndegwu eze chukwu edigwe na igwe eze chukwu kedu makwuru mmiri ata atazi ọ bụ anyị ya ama alaji igwe galadima afọdị alaji igwe galadima ịma nwa ka otonu ka nje pọta kọtụ nata n'ọzọ oo chikelu nwa maghachi nwanne m ụnụ ochie nwanne gị ụnụ ochie ụzụmba gbọ na nwanne ya ụnụ ochie nwanne ụzụmba dị nnekwuta onye ka ome ka ọzọ dị onye ka onye nwanne bili nwamba dugo ọja dị asị dị soso mmanụ nọrọ eso mmanụ nọrọ esi kede ka o si da o Nnamdi Kọresi bụ aka awụ oo tụsa tụsa mere nwanne m tụsa tụsa kpere ya jebere Nnamdi Kọresi n'ụzọ gị ya tụyazi gwa Nnamdi Kọresi n'ụzọ be ya chakebezi ọzọ nwanze lọtaka n'ụzọ gị ya chakebezi onye kwụla egwu nwa kpụnye irube nze lọtaka eleghị nwe ugo oyibo edigwe na-enwe ugo oyibo eleghị nwe ugo oyibo atụrụ nwa ọgba atọ ọnya eleghị nwe ugo oyibo Chinonso nwa mma na-eme n'otu mmadụ ebe ndị onye obodo anyị Chinonso mma na-eme kwaga na akwa ngwere jee tụọ ụkwụ akwa ngwere na ọkwụ gị nwụrụ ni Chinonso maka ọbụla alụ ee gbọdọdọ ọkwọm nwụrụ ntije ọkwa bere mmalị kpụrụkpụ na ọkwọm nwụrụ ntije ọkwa na bere mmalị ndị egwu anyị tụsa tụsa ụna ụna ka anyị na-ana oo ụna. Nweze agwụwo na m gwara m ya egwu volontu ebido ma ọ bụrụ ịba ije ebido egwu na volontu na ọ bụ na mpụ na na-asị ibe yo dị Naijiria ndị na-esi na-eme ndị bụ gwa m ha nọ m n'ime obodo a na-agwa ndị mmadụ ka ba mara ibe ma agwazi ndị mmadụ ka ọ bụla nụrụ ha gwudo m ụlọ na-ekwu ya na-ekwu ya na mpụ na aghụghọ ajọka ngwa ma nke mere mmadụ ntụ na aghụghọ ntụ na aghụghọ ajọka njọ ntụ na aghụghọ ajọka ntụ na aghụghọ ajọka ni nwanne m nwa na-enye ebe nsogbu egbe mpụ na aghụghọ iri ntụ na aghụghọ ajọka ntụ na aghụghọ ajọka nwanne m nwa na-enye m nsogbu egbe mpụ na aghụghọ oyo ntụ na aghụghọ ajọka gwara na ntụ na aghụghọ ajọka na-enye ebe nsogbu ege na mmanụ Eze Solomon bụ onye amamihe amamihe dị na be na anyị mara Solomon bụ onye nwere amamihe bịara n'obodo Jus na be na amamihe dị nọrọ the wisdom man. Eze Solomon nye mụ na mgbe oyula na be na obuke yigburu onwe ya n'ụra nwoke m ebutezebe be eze ka mara onye mere ya ka mara onye mụwa nya ka iji udutere abịawa oo ndị obodo Jus dị n'ezi ụkọ na-asị ndị dubeze ka mee ya ka mara ibe ji eme ya maka asamozie mụwa Eze Solomon siwa ngwa ndị aka ya mma ji egbute ya ma sakwucha olili n'obodo ka ndị mmadụ bịawa bịawa maka ihe mụ na mbọ na-akọ akụkọ nwa ngwa ma samazọ ya mụ nwa Solomon gwa ndị obodo ndị aka ya ma bụta ya ka si gbuje nwa wee gbuji ka onye nweralị ka nwa dibịa ya yarụgwulu ya ka ba na ndezi obodo tunu nwa ya onye na-amụrụ nwa wee nye aka enu ebe ọsị ndị be eze ka egbuo nwa egbu onye nweralị ka nwa dibịa ya rawolu maka na ọ bụrụ onye mụ ya nwayọ nwannu na onye ọzọ ọ na-ekwechiri obodo anyị nkiri yara yara ntụ na ụwa ajọka njọ ntụ na ụwa ajọka mpụ na ụwa ajọka ni nwa na-enye ebe nsogbu eyighi Solomon gwa ndị odubeze ka onye ọbụla sochebe mma ndị odubeze onye ma onye ọbụla soche mma be egwu ite nwaanyị ka igbuo ya nwaanyị asịwasị gbukwa nwa ka onye ọbụla rachala nara nwaanyị nke mụ nwa nwee nye aka enu ọsị ndị Jus niile na anya jigbu ogwu ngwa sị egbu na-enwe egbu na nwa tọcha ọmara onye nwe ya maka nwa ji atụche soda n'oru mmiri akụkọ maka Solomon na-agawa m na-akpọzi ndị m voice yara yara Kotonu branch. Kotonu branch bụ ebe na-aga elesi bụ aga aga n'ime Kotonu Agaga ndị Igbo elesi bụ aga aga n'ime Kotonu Igbo defe ege uwe ya naka obi obodo ra niile amachala na ya aga aga ndị Igbo na amacha n'ọbalị m ọgwanụ na ọkpacha ugbu m gove ya larụla Okugbo nwa Aguleri nwanne m n'ọbalị m ọgwanụ na ọkpacha ugbu m gove ihe ụla amaechi iwude na-eke egwu nne na nwanne ezi agụla bịa ndị Ndị kotodu bụrụ achị ndị ọ ga-adịrị mma n'obodo adịze nwa bulinu igwe french ọnụọbịa kotodu bụrụ achị na ke ndị ọ ga-adịrị mma na bae Okiri ndị Igbo krisoro okiri kwanị ndị balagwa eji mika na abụmụbae krisoro okiri na anabele n'eli akwa akwa na-abịa Eleli akwa. Marcel Campus na anyị kenele mbụ na nwachi ji nulunu oyo Ọcha bịala ụwa n'oji. Onye ọcha bịala ụwa n'oji ba mbụ na nwachi ji bụ ezigbo nwa ọdụ oge bụ nwanne o mezuru sonye wunyu mgbe aka nwa bụ ma ọlala kpọtịa onye bụ chi dị ga-achụ omeka ụzụ mmanya oyo ịma njọeli na ma ọmụma ọdụ mmadụ ndị kotonu ka na-akpọsị na so kotonu bụrụ achị si mela ekwala nwa ada na ochu n'ike dị ya. Ocho ndị Igbo. Chibeze nwale Marcel ba akwụdị na nwa debo na nna m bebi gị Marcel nwe me gịnị ya bụ akwụdị na nwa nwa ma omili ụdara ọgwa obodo na-eme obili omili ụdara ọgwa obodo igbudu nwanne ịnụ ọnụ ya ọcha ọcha bụ oche dịzụ nọ na be ya ọcha na-ekenekwere m ya mbọsị njele na be ya na anụ ya jagburu nwanyị egwu omili 5. Sanga Group Special oyo mata gwalunu maka Sanga Group na-emetọ ọfụma igwe tọlazi nwa mgboji igwe gwasofin dị na Sanga Igwe ndị Sanga. Ọ bụ alị m onye mma dị na Sanga nwanga ọ nọ na Sanga enebela oje mba atọ nọ na Sanga mbọnuwa na ntu udenugwu otu ịmana va dị na Sanga jidowanye mpịaka ndị Sanga ndị ọ ga-adịrị ejike ife ga-eme onye adịmọrọ ịmọdọ nọ na Sanga Adịmọla. Chali chuto vọvọ onye adịmọrọ na nwanne m ịgbaka ịgba dị na Sanga mgbapụ ka na ya landlord na ji kenere uwo n'ime kwere ma esọpụrụ nwa mgbọ makazi igbo na ji kenere esọpụrụ chukwu ọdaliwu Echi ji egwu wee desi anyị kenele Ego wa. Ikechu akidi wee desi anyị kenele elesi mọni abe mmanụ wee desi anyị kenele a na-egwe mmadụ na-esa na-egwe na be and ukwu keze Mmadụ naga naga nwa. Mama m n'ọdụ rara mmadụ ugwu mụla na-egwe mmadụ egwe mba mara m ya na-egwe mmadụ na-esa na-egwe onye ọ ga-adịrị mma nwanne m mmadụ na-esi tolu ju ji egwu mụrụ alụ na be madness anyị ekene Chinedu bako manụ na lonu ekene Chinedu bako manụ na anyị kenere ya Chinedu bako manụ nwanne Udenze nwanne ya anyị kenere Chinedu nwanne Udenze na be anyị kenere Ọsalizaki mọ na anyị ekenewo unu oyo Araite Brothers dị mma oyo Araite Araite. Brothers Araite Brothers kwezoni Araite Ignawa Jealous Ekene nwa Jealous Igine nwa Jealous ndị nwa lọzọ Ekene Odowa Jealous Odigbo lọzọ dọ na gareji kwechiri Gbamasị bịa ọdụ nwa mma na-eme wala na mbọsị mgbakọ ochi ma n'ụzọ na ndị Araite nwa obodo aka ekpuchi ọchụ ma aka na-ekpuchiri ọnwa n'ụzọ na ndị Araite Udoji Okechi na-emeri ọnwụnwa nwa ala ọzọ Araite Araite Brothers n'ụlọ ka na na Anaghịzala ebu na ya chezi afọ aka ego Matuni ga no toto ra kwanya ya babisha nya ya. Eh java kego Antoni ga no ya. Matuni ga na toto ra kwu ejere. Abia chobe ki gwaza kwane maka ki. E ma gbo ndu abo e ma kodi ya na lunu na mu agawo. Ngana sawa wezigbo. Ngana dibi no ha tu na anya yi ma ya. Nke ka dọrọ ma ada anyị kenele nwa ike ma chụwa obekele ego na mụ kenele nwa gbagore na agbọmbọ ya ezobo nọ dị mma mgbe mgbe Jizu ka na-abịaduo ya na mgbe Jizu ka nsị ya asị ka nwa mgbodo nwere ọgọsị na jiti udememedem otu nwanne abadị ewe ọbara m ayo udememezi otu pọla abadị na be na anyị ma ya udememezi otu Ikechukwu bụ nwa ezi otu baba family baba sana wa ba no ba na muzu ma baba anosa iko na baba anyị ma ya e ma njoele na baba anyị ke na egwulie Peter Paul nwe ji ma ndị be njoele nwa mgbe ji ma ndo njele nwevege mgbe ji ma ndo njele adị m egwevego nwa ndị be njoele akpavego nwa ji buje oyo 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 ndanya bulu ko na libo drake na o sibo ndanya bulu ko na mo na na maga kidowo ya le nunu ndi da bia ba anya bulu ko jidowa jidowa ya le esele ke megide jidowa no nwebe nduka na eso jidowa na nkiti na ba kidowo ya lo so nya pataku ni mebe ba kulie mo bu na nwata kpata ego ngwe koligbo onye mma mo bu ikputa je ya edo block idugbo ya ọmụma enyodozie jidowa ma nye merezie ayo kene mochi kama ukomu go best ndu go best na man of ma ibesi onye dị ka kinji anyị kenele onye dị ka kinji kene boja na kpọnwụrụ jọnọ nwọlụ kene bo mmadụ nọ nwọlụ oyo nna di ya na m na nna m trust me ndị be itemba anyị kenere the men nwanne m anyị kenere onye ka chi nwa chiwu kelụva ndabọ ya bụ agada obi nnukwu ndịdava abata kpoliru ọ dịrọ mma nda ọbịa m edezudo bụ bụ amụma na be m ezi mama wo mete jebe ya ji ya na ya melụ m ikankan abecho ikankan onye ya melụ m n'obudu igwe onye ji ikwu ke une so n'azụ abecho ikankan nọ na ya melụ m mgbawa obudu igwe onye ji igwe na ilo mmadụ ha bụrụ ochu ọbalị mo n'obi gbabụ njebe nwo imeze akọ anyị kelele gị gọdị ikenga ụwa gọdị ikenga ụwa ụwa anyị kenekwele gị oyo ikenga na-eme dibịa ọfụma ikenga ụwa oyo oyo ikenga dị mbụ n'ọka na-eme dibịa ikenga bụ onye bụ n'ọka nọ na-eme dibịa n'ọka ikenga chebe ife ji emere onye m cheruba kumanụ kpatịrị ka onye igbo bụ agụ na-echi ibere anyị kelere nne ọgbọ ife mmemme chikola advertise na mụ nebe onye nwa na chukwu chinedu nwa chinibe na nete m ọfụma omekechukwu ke na onye lala eme n'ike omekechukwu ngwa ke n'ebe onye lala eme n'ike udoji onye akpa bụ ego mmiri akpa fada fada ndị m udoji anya akpa ndị ọ ga-adịrị ma n'ụba ha Ikechukwu nwanne udoji ikele onye bi n'otu ọcha kenele ma Anthony nwala agwa one steady Ikeju udoji ikele na anyị kenele ya kenele ma Anthony nwala agwa dị mma ee ndị bụ nwaanyị anamọ na nna m akwụdi alụmdi iji ọgụ ndị iji ọgwụ nwanne m anyị kenele imeze akọ mgbe ebe ebe mmadụ nọkwara m anyị ji egwu a na-ekene mmadụ dịka Sunday eme mbọrọ na Aguleri Anyị jikwa uwe gwa na-ekenekwe mkpume nwa dị elu na nwa mkpume ụzọ yelugo na Aguleri anyị kene unu. Ọgọsị na beko onye mgbe juzu anyị kenekwele gị. Kwa mmadụ ka ndị ọ ga-adịrị mma na Aguleri. Mmadụ ka chọgọ ya go Chadinews. Mmadụ ka onye mgbe jizu na Chadinews nwa m. Egwu nji gwụta nwaanyị agwụta nwa. Oyo deka na egwu nji nọ nwaanyị abọchị Sọnde itomo na-enwe ya. Egwu ndị ezi agụla egwu nne na nwa bịara obodo ya. Egwu bụ ebe ọmụ ibe mma choo. Ọnụ mụ ọnụ mazọ bụ ọtọ m. Ọgọsị na nwanne Chuji nwanne gọva nwanne Mmeleka. Ịma nwanne nna m dị nwa Mmeka anyị kenere. Ụbara ọdọ ọdọ baba. Ụka dịka ọbala nwanne na agwọnụ na-ekenere m ya. Ihe nnukwu nwa mmadụ na-ekene unu na ba. Ndị obodo na mgbọgwejọbụ. Mmeleka jọ na-ebu na mgbọgwejọba mara m ya. Mmeleka na onwere eluigwe agwụ agwụ. Chinedezi bụkwa eluigwe agwụ agwụ. Akwụsị n'obi onye nwe egwejọbụ ama amajụ ọra. Amakwa amajụ ọra bụ onye m nwụrụ. Chinedezi omenala dọla ahụ. Chude ekwu mmadụ n'ụwa na ye. Mgbọsị ịzọba jagwa ịzọba na-echi ike mmanya na ndebili na abọ m. Ụbara nwa mmadụ 200 baba nye m n'aka. Lukwu nwa mmadụ 200 baba nye m nsịrị. Selected the ladies ndị ọ ga-adịrị mma. Selected the ladies n'ugo best n'aka. Selected the ladies n'ugo best. Agwụrụ n'ugwu enene ndịda ha ya. Ezibiti. Onye gbala afọ na anyị kenere. Onye amasị ama nwe gbafọ na onye nwe agbọlụ m ya aka. A na-akwado ije na be na alụmakụ digwe. Selected the ladies ndị ọ ga-adịrị mma. Alụmakụ ga-ezuwo onye nwa bebe. Oyo, ọdọ na-akwa tụba aka na-akpọ. Ụnakụ nwunye Chikelu na anyị kenere. Ụnakụ na-atụba na mbọ. Oyo, ụnakụ nya na gozuwo na aka ka ọbụma nwa ejima. Iwụba na mbọ badịghị iji ma maba na aka ka ọbụma. Ilo mazọpụta uwe ọnụ mazọpụta m. Nna ndị nwezudu na anyị kenere. Nna ndị nwezudu ndị bọnye obodo anyị. Chiwike adịsị nwa ọbalị m bịaba. Tuje gwosili nwa mgba n'ụgwọ. Ogini wọlọ bịa mana lesi metala na ba. Igiliga na dam ka na na. Ya cheta ji morality bụ enwe ala ọzọ ba bonuchie. Mmejebe obodo anyị. Ikechuwa lagwachida. Ndebe ọgbara ife eme mmadụ nwanne gị. Ikechu nwa lagwa. Akpansu nwa mopito dịla anyị kenere. Abeke nwanne bụ ndị ọ ga-adịrị mma. Business man no more. Abeke nwanne bụ ndị ọ ga-adịrị mma. Ezi papa. Ọkala zụlavia. Ufaman. Obi bụ ọkala zụlavia nwanne bụrụ. Ameke nwanne bụ nnọ n'ụwa ba ya. Webu ke nnọ n'ụwa yiri di ya anya. Nne yi nwunye bụ fabọ yiri di ya na be ebe. Olimalo bi dia. Nne nwunye bụ fada be mụ ka kwa ahụ. Ezi mama ọnụ. Fanoli akụ ya na mbụ na ihe ji ma. Icheche na be ọlụmụ nwaanyị anabụghị. Mgbe iwucha bịa ka eji enye saịn n'iru ya. Iwucha ka eji enye na ndị nwetara anyị mmanya. Enyi be. Ọlụmụ nwaanyị agwụwa gị ya. Agbụgbọ na asasị bịala n'ọgbọ na mbụ. Egwu eziokwu na asasị bịala n'ọgbọ na mbụ. Sasị bịala ikodulo bụ fa nwanne m ka ọja gbuchie. Sasị bịala ikodulo bụ fa nwanne m ma chi zọrọ ya. Okechi na-ebeli ọnwụnwa Ameke. Abeke nwanne bụ nwe bute kalụsị. Ndị ezi Enugwu na Imo nụ ekene. Alụsị dị n'Enugwu Ameke nwanne bụ na-edozi ya. Eze Nnamdi alụsị. Sharp Mouth. Ọja deze alụsị na be buru ebu. Ndị amụma amụma na be mbụ. Ọsa na mbọ amụma na be m. Nnamdi Nwolo. Ike bụ na nnadara amụma na be m. Victor nwe chọsị na mụ amụma nwere enwe. Ọgbụ ọgbụ ibi ite ebu na eyi. Ebe mmadụ anene m anya ọgbụ na-eche ndụ ọgbụ. Ọgbụ achọpụ na achọ. Achọpụ achọ. Anya anya m mọ nke ite elu ka ngwọ mmanya. Ọgbara ife eme mmadụ ekwe abalụ. Ndị echegwe bụ na mmadụ odigbo ala ọzọ. Yakim odigbo nwa ala ọzọ n'Oliakụ. Yakim odigbo kabureto na tisi na resi na ya. Odigbo nwechiri kabureto si na chus na bịa ya. Imechi ife jede ya sofa na adị na ụdị na ụdị. Oyo! Mụ na Victor wee chọzi na mamụma nteje. Baba o. Mmiri agwọ ya onye nteje abọ. Ọ na-agwọ ya la mmiri goji agwụ ya. Victor okwe m mmiri mana onu m cha sacha sacha. Victor papa nka ya oluchukwu ka nsi yọ chukwu. Ka nsi yọ chukwu bụ Victor nwee chọzi na mụ ya mụtara ya. Nwa Victor nwee chọzi na mụ ba. Ye gwuo.